Akwụ achago n'ọdụ igu, ji esiri n'ite epugo me ndị be anyị ọkwa na ya ya unu n'anya unu ga-afụ ka nwata nwaanyị nọ n'enu akwụ wee na-egbu akwụ n'uche obie. Ife ọbụla nwoke ga-emenwu nwaanyị ga-emenwu ya, maka nọọ ife anyị bụ ụmụ agbara ọfụ ji wee na-agatọkazi ife niile a na-eme n'enu ụwa. Ije ụmụ nwaanyị kịta asị gị na ọdịnala Igbo na-emegbu ụmụ nwaanyị emegbu. Ụfọdụ ụmụ nwaanyị ibe anyị ji ekwu ụdị okwu a bụ maka na enweghị okenye kụziiri anyị gwa anyị ife mmerụ na ọ bụghị ife niile ka nwaanyị na-etinye aka n'ọdịnala Igbo. Maka ife gịnị? Maka na nwaanyị bụ nnukwu mmụọ ka ọ bụ. Ọ ndị ọgbara ọfụ na ụka batalụ wee tụgharịa ya ọ dịka ya sị na nwaanyị bụ ife a na-asọ asọ, mana jụọ okenye ma ife a na-akọ n'ọdịnala Igbo ọ ga-agwa gị na nwaanyị bụ nnukwu mmụọ, maka na nnukwu mmụọ aha apụta n'ọgbọ ma ụmụazị na-agba. N'ọdịnala Igbo dị iche iche ama m na-ekwube kịta ụfọdụ asị na befa na saịdị Igbo befa na nwaanyị na-egbu akwụ o jikwa gbata nnụnụ nwa ya ji felu, maka na ọ bụ nwanza na-awụji aka na-awụji ọkpa ọ sị na ya na-aha mmanụ. Ife niile aghatọkọgo, enu na aghatọkọgo a na-eme ka ọ dị mma, ọgbara ọfụ a na-emebi emebi. Ịma ife kpatara na nwaanyị ekwesịghị irigo enu akwụ jee gbuo akwụ? Ọbọkwụdo so n'enu akwụ, mana ka anyị jidegodu nke anyị fụrụ anya were ekwu okwu. N'oge gboo nwaanyị anaghị arị enu osisi. Enu osisi ọbụla na-amị amị nwaanyị anaghị arị enu ya, maka na ije iri okenye nọ nso asị gị nwatakịrị a rituo makwa na nwaanyị ka ị bụ. Mana oge ụfọdụ ana m atacha ndị okenye anyị ụta. Maka gịnị? Okenye ga-agwa gị na nwaanyị ahụ eme ife a, mana ọ ya agwazi gị ife kpatara na nwaanyị ahụ eme ya. Ọnya kpatara ọtụtụ ụmụ nwaanyị ji wee fụzie ya dịka mmewu. Maka na ọ bụrụ na okenye siri gị nwata rituo makwa na nwaanyị anaghị arị enu, na nwaanyị bụ nnukwu mmụọ, na nwaanyị ekwesịghị iri nwaanyị ibe ya enu, nwatakịrị ahụ amara ife kpatara iji wee si ya rituo na nwaanyị ahụ arị enu. Mana abịa ekwuo onye nke ga-asị gị nwatakịrị a rituo makwa na nwaanyị ka ị bụ, ọ dụsịa ka ya asị na a na-asọ gị asọ. Nke a mme magodu ndị okenye anyị ikpe, maka na ọ ka na otu ndị okenye asịkwa na a na-egosi nwata awọ n'ikpe okwute a na-atụrụ ya aka ka o wee mara ife a na-egosi ya. Ife kpatara na nwaanyị ahụ arị osisi n'oge gara aga ka anyị were akwụ a nwatakịrị a nọ n'enu ya wee maa atụ bụ maka na osisi ọbụla na-amị mkpụrụ bụ nwaanyị ka ọ bụ. Nwaanyị ekwesịghị irigoro nwaanyị ibe ya enu, na-alụ ka ọ bụ. Ọkwa popu pụtara kwuo okwu nwoke nụba nwoke nwaanyị nụba nwaanyị, anyị na-eti mkpu na-ebe akwa na-eti na-alụ ka okwu. Mana nwatakịrị a rigoro enu nwaanyị ibi ebe ukwu akwụ, maka na akwụ a bụ nwa n'enu, fọwụna bụ nwa bụ nwaanyị ka ọ bụ. Nwatakịrị a wee jee rigoro akwụ na-egosi nwaanyị ibe ya enu, gbuo akwụ rituo. Ka o si kacha nke bi makwa na akwụ a ọ na-egbu ọ bụrụ nọọsụ na-ebi ya n'ime mmụọ na ife o mere ebe ahụ bụ na ọ rigoro enu nwaanyị ibe ya natuo ya nwa n'ike. Unu ma ife bụ ịnatụ nwaanyị nwa n'ike? Werezie ile gị gụọ eze gị ọnụ. Ka o si kacha njọ bụ na okenye nọzi kịta, ama mma sị na okenye nọzi kịta na ụfọdụ n'ime ha na-agha aja. Ka a ghara ikwu okwu ya bụ ekwuwa sị na nwatakịrị ya ekwuwo ọnụ. Mana chetakwana na ọ na-abụkwa na-asọkata eze anya ekpuru nkata n'isi wee gwa ya okwu. Olugokwana ka anyị ajụ ndị okenye anyị ajụjụ, maka na onweghị oge ihe esikọrọ m na onweghị okenye nọ nso ka nwatakịrị a rigoro enu. N'otu aka ahụ enwekwara ike ọ bụrụ na o nwere okenye nọ nso wee dụọ ọnya ndụmọdụ, ọ gbachi ya nkịtị, maka na n'oge ugbu a onwezi onye na-anụ nke ibe na-ekwu. Nwata anaghị anụ nke okenye na-ekwu, okenye aha anụ nke nwata na-ekwu. O wee bụrụ ụgha ghara agha. Ụwa ghara agha. Ndị okenye anyị na ndị ụmụ okoro na ụmụ agbọghọ kwesịrị ijidesi obodo ike fụ na obodo aghasaghọ, maka na mgbe mbụ ọ na-awụ ife si ike na obodo aja chọwa ụmụ okoro na ụmụ agbọghọ ndị ya kwudosi ike n'ife. Kịta ụmụ okoro na ụmụ agbọghọ anyị na-akọzi ọnụ na-azọ ike, na-azọ onye isi nke a na onye isi nke a, ife wee na-emebi n'obodo dị iche iche. Mgbe obodo lụzielu oge na-aya aghọtakọ ife niile, echi niile anya sị n'ụwa na obodo anyị nwere ka o si wee dụ na mpụ na aghụghọ dị n'obodo anyị. Ngị nwa bụ onye na-ekwu na mpụ na aghụghọ dị n'obodo gị, nke ahụ na-eme na ntọala ọkpa gị, gịnị ka ị menwuru wee kwụsị ya? N'enu ka nwata nwaanyị si wee nọrọ n'enu akwụ. Ọkwa mmadụ buniri ife eji ese ife onyonyo were na-ese ya bụ ife ejije. Ọrọ mmadụ kwudorie. Enwekwa ike anya mata onye kwudorie ụta, maka na enwe ike ọ bụrụ na onye akwudorie na ọmaghọ ọkwari nke onye maka ọ ya ekwu maka ya.
ka ọha m otu a nọ na-ada ndị gboo bụ afa m, nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya ma zọnyere m okwu na ngalaba okwu nke kacha nke, tụsaalụ m ozi a ka o rute mmadụ n'aka. Ndewo.